rapụ nke anyị. Orugono a na-ebudokwa mmadụ n'ọkwụnụ ma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke oji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta wee kelee eze a adịghị adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu onye malije mmadụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu onye malije mmadụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempụl ọ ga-adị. Maka na eziokwu anwa chacha ndị okere dịga anyị fọnta mbaki, ndị oche ya fọnta mbaki, fọnta sikala aka ghọrọ ụmụ Igbo. Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo, abịakwanụ m n'oge awa nke eziokwu nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. Oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile agba. N'ụbọchị taata bụ ụbọchị Eke, asị m na Eke ya eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Asị m na akakaka anyị ama anyị na jijiji anyị ama anyị. Asị m ndị njelu nke Chukwu ndị na-agagharị na-eme mma ka ha gbarata n'ụbọchị taa bịa gọzibe anyị niile n'otu n'otu. Akpọkọ m ihe Igbo ji dị ebube, ndị egere na ndị mbụ, ndị anịka nta na ndị na-eji olu na-eji Igbo, ndị niile na-ejere Chukwu na mmadụ ozi n'aha Chukwu okike nke pụrụ ime ihe na anyị sị ụnụ gbadataba gọziwe na ụmụ Igbo. Asị m na ime ụmụ Igbo ga-adị, na anyị ga-ejere obodo na anyị ga-adakwaziri obodo. Asị m na akakaka anyị ama anyị na jijiji anyị ama anyị. Onye echeche ihe ọjọọ ya eme anyị ya gbuo onwe ya. Onye si ihe anyị ji wee dịrị anyị rigbuo onye a na ndụ. Onye si ihe anyị ji wee nọrọ anyị na ogbuo onye a na ndụ. Onye si na ya ama adị mma, asị m na onye ha ama adị nata mma tiri ụwa agwụ. Asị m onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Asị m onye si ka ome anyị na ọ karịrị anyị. Agbakọ bụ ndị njeru nke Chukwu meme na onye anwa ma ọ bụ ndị anwa na ụlọ karịrị ha, maka na ejiri ọnwa adịba eme mgbọrọ. Asị m na anyị ga-adị ka echi, maka na echi adị agwụ agwụ. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome ka ụwa were anya ha wee fụ. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ise. N'ụbọchị tata, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ alụsị installation, iwube okwu mmụọ dị iche iche. Ọnya ka anyị ji wee bịa. Echefukwana na iwube okwu mmụọ bụ ọlta. Ọnya ka anyị ji bịa. Mana bifo anyị gaba n'iru, maka ndị ọbụta ha kwa izizi ha na-afụ m na soshal midia ọ n'eziokwu TV,
afọ echichi mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa mmiri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata anyị agwana gị isiokwu anyị ji bịa, mana bifo anyị gaba n'iru, ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ n'igwe kwa ọnwa ọbụla under Ugochi tubelu restoration of ọdịnala ministry. Anyị na-achụ ọnwa ọbụla. Aja abụọ aja anyị na-achụ n'igwe, aja abụọ aja mbụ n'elu, aja ịpụta ihe, aja a na-achịkọta ọnụ. Ndị mmadụ eweta their prayer request, a place here na altar, na-achụ aja, na-aga ọfọ, na-ekwubi okwu n'isi ha. Ụbọchị a ga-achịkọta ya ụbọchị ngwụsị ọnwa Ọgọst, anyị chụọ aja mee saraka n'isi mmadụ niile, chụọ ma aja ebulu. Anyị kwukwazịrị na onye ọbụla nwere ike isonye na aja ebe ọbụla ị nọ all over the world. Na distance abụrụ ebara ya n'ọlụ mmụọ anyị na-alụ maọbụ n'afọ anyị na-agba. Ọ bụrụ na ị chọrọ isonye, let me know. Ndị na-esonye bụ na aja amarụkọ ka esi eme ya, mana maka gị gbaba onye ọfụ, ihe ị ga-eme bụ forward ya 3 prayer request, then make donation token to the account number. Echat m na WhatsApp. Agwazie gị other details I need from you in order to book you. Send the message na WhatsApp. Ndị chọọ isonye na counseling and our prayer request maọbụ ịgba afa 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji wee bịa. Nke ọzọ bụ, ọ bụrụ na ị laikiri onu m anyị na-anụ, ọ bụrụ na ị na-awụ ọchị anyị from Eziokwu TV, mana ị chọrọ iri watch this topic again, ma ọ bụ na ị chọrọ ishare ya mmadụ, jebe na our YouTube channel ebe ị ga-afụ nkụzi na anyị kụziri all over the years. Our YouTube channel bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Jee na YouTube ị ga-afụ ya nkụzi niile anyị kụziri so far, maka na anyị na-ekuzi nkụzi ọdịnala kwa ụbọchị kwa ụbọchị. Ọ bụrụkwanụ niile n'elu movie anyị na channel a bụ Eziokwu TV, mana ị like ya wụ movie, ị chọrọ ka ị nene ọzọ maọbụ na ị chọrọ ka ị share ya mmadụ, jee na our movie channel akpọrọ Ugochi tubelu movie productions. Ije ebe ị ga-watch our movies, maọbụ ije na Eziokwu TV movies, yes, Nollywood movies. Ije ebe ị ga-afụ ya, maọbụ ijekwa na nke anyị ga-bidoro ọfụ akpọrọ Eziokwu TV only. Ị ga-awatchkwa our programs, yes. Then ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji wee bịa. Akọwala gị na ihe ị nwere ike imewu bụ ị na-anụ ozi a. Ọ bụrụ na ị na-esonyere anyị na social media handle anyị, na-eshi ya. Ọ bụrụkwa na ị na-awọchi anyị from our Eziokwu TV, na-agwa ndị mmadụ gbasara Eziokwu TV. Ka Chukwu okike gọzie gị mgbe ị na-eme nke a. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji wee bịa. Nkụzi anyị ji wee bịa, ihe ị kwesịrị ịma nke mbụ ogologo na anyị bịara ka anyị kọwalụ gị ihe gbasara arụsị, na etu esi wube nya bụ arụsị dị iche iche, na usoro esi ewube arụsị. Then gwazie gị ihe niile ị kwesịrị ịma gbasara altar installation bụ iwube okwu mmụọ. Ana m achọ ịkọwalụ gị na iwube okwu mmụọ bụ ihe merenụ thousands of years ago n'obodo dị iche iche, ya na mpaghara dị iche iche.
mmasị Igbo taa ka ị wee nwee ike ghọta ihe m na-achọ ịkọwa deeply. Ya bụ na ihe m na-achọ ịkọwala gị bụ alụsị bụ etu mma like ka I use layman language for you to understand me perfectly. Now, agwara m gị na-enwelu ekere ọrụ eke, ngwakwa gị na Chukwu Okike, the creator of the whole universe, the Almighty Father, he is on his throne. After creating the entire universe, I want to use the book you know. I want to use Bible. Like I said, every religion all over the world have their spiritual book based on the bringer of the truth which they are propagating. Yes. However, I understand that majority of my fans are Christians. You may have come across Bible in one way or the other. At least I'm going to 80% of my audience have come across Bible. That is the only reason why I'm using Bible more as a reference. Yes, because if you want to teach somebody what you don't know, the person does not know. Use what the person knows to teach him so that the person will be able to understand and have phantom idea of where you're coming from. That is the reason why I'm using Bible. It's not as if Bible is more superior than other spiritual books. No. Now, let me use what you know. God, after creating the entire universe, and don't forget that in ancient book, letter called Old Testament, before then, the ancient book is called Scroll or Torah by the Jewish people. Now, what I want to tell you is this. God Almighty, after creating the entire universe, we are told that God rested. Yes. What I want to tell you that God Almighty can never be tired. Talk more of resting. What that place means is this. That God Almighty, after creating the entire universe, he says that all he created are all good. Now, he retired to his throne and mandated caretakers to take care of the entire universe, including human spirit, including man. But for time, it started with the elemental beings, entities of powers, you understand, before man. Go to Genesis chapter 4. You see where God gave man mandate to go and dominate and rule over the world. That is mandate given to man to rule. But before man was created, before man was permitted as a spirit germ to reincarnate in this world, gross material, in order to mature, God, in his infinite mercy, have already created lesser animals, and mystic beings and entities of powers to take care of the entire world, to make sure that there is harmony, peace on the surface of earth, including the angel called Arusi. Yes. Let me give you an example. When we are in this Okobia, we were always told that we should know what is important, and that what is important is this. When we are in this religion, we are told that there is angels of God. We were told about higher entities. We were told about 9 pairs of angels. We were told about the elders, the 24 elders. We were told about the 4 living beings
in the form of animals living on the throne of grace. Now, we were told that when angels, we remember that time you normally tell us that we have 9 pairs of angels. The cherubim, the seraphim, the throne, the archangels, the angels, and the rest of them. You remember? Yes. All working with division of labor. And their powers are different in the sense that there is difference between the work of the elders and the work of the angels. So there is division of labor. That is the concept of the white man religion. Yes, but I can tell you, before white man came, in Igbo spirituality, we observe those elements, those entities of powers, because their work here on earth is to guide us in the right path, because they are here before us. So ndị angelo nke Chukwu a bụ ndị na-agagharị na-eme mma, going about doing good, blessing people. Now God Almighty, the way God Almighty gave man the charge to be the superior head of those earthly elements. Do you remember? I told you the other time that there is this earthly element. We call it them elemental beings. Yes, and we have other higher beings. Yes, we have the gross material beings. We have in the ethereal beings. We have the spiritual beings, and we have primordial beings, and so on and so on. All these beings are say under the throne of grace, under the throne of Almighty Father. However, all of them are returning glory back to Him as the unmovable mover, as the creator of the entire universe. Adiamaka, no power on earth you can use to quantify the power of the supreme being, Godhead. The Indians call him Bhagwan. Igbos call it Chukwu Okike. Chukwu Okike, the creator of the entire universe. So, all glory returns to Him. But before then, the way, like I told you before, that earthly governance is prototype of what is happening in the spiritual realm. Meaning that the way our earthly governance is structured is similar to what is happening in the spiritual realm, how God Almighty structured the entire governance. You look at your president of your country, wherever you are hearing my voice, then you have his cabinet, the ministers coming down, the PAMSEC, the head of ministries, and the parastatals coming down to governors, to commissioners, coming down to local government chairmen, coming down to councillors and everything. They are all cadres of powers. The same thing is what God Almighty built in the spiritual realm among the cadres of the spiritual entities. So which this Arusi is one of them. Arusi is originally an entity of power in the spiritual realm. But man, in exchange, exercising his natural power given to him as authority, as the head of this gross material, man was permitted to call down that entity or power and name it in our local name called Arusi. Man was permitted. And it's not only in Igbo spirituality that man was permitted. No. It has been long time stuff that has been happening. So entities of powers are there. And the man was permitted to call them down, to insult them, so that they will live in our midst for the betterment of our communities.
I can tell you that every Arusi installed in your community, there was a purpose why those Arusi was installed. No single Arusi was installed for just no. Every Arusi that was installed in your community is for a purpose. And there is division of labor among all the deities, all those Arusi, in their functions. And the way their functions differ is the way the entities that was called upon differs. Example, you already understand that there's 9 pairs of angels, right? Let me use it as an example. We were told that the angels is like our guide to show us, guide us, save us from all dangers. You can see their work. Again, we were told that there is archangels, that these archangels is like warriors, like soldiers. Their work is to go and deliver and destroy whoever that is proving stubborn to the will of Almighty. We were told that, according to the church people, that Archangel Michael is the head of them all. In Igbo spirituality, we were told that the head of them all is Amadioha. Yes. So every race, every country, every villages have what they name them based on their own language. And don't forget, God Almighty created the entire race. And every race, whenever every race call upon God in their own dialect, God hears. So those people we are seeing is that the entities of powers called Arusi are there, and they were installed by man, the indigenous people. With indigenous people, they were inspired men. They are mystics that was overwhelmed and inspired to carry out such sacred acts, those noble acts. Those installation was never done by Ifure. They are done. They were installed by timbers and calibers and spiritual head of every community for the benefit of man. To tell you that human spirit has ability to go down higher spirit for the purpose of dwelling among them and to ensure there is harmony in various communities. There is some deity that was installed for purpose of protection. There are some deities that was installed for the purpose of protecting the said community against invaders. Example, during our own time, we were told, when I was discussing with my late father, he told me that our own Olase is a big deity, a big Arusi. And whenever you call upon an entity of power, it normally comes with other foot soldiers. So this Olasi is a masculine spirit, yes, entity called Arusi. So obiwazi considered the foot soldiers, yeah. You know that? So you don't get Biawal. Olasi bo Arusi nwere mmiri. Ọ na-abịa kpọrọ akpụ ọkalete ya. Ndị a bụ ndị mmiri ya. Kpọrọ udo, kpọrọ ogwugwu. Nwunye ya, ha wee zuo ezo na be anyị. Mana ka ngwa gị ihe mere nụ. We were told na o nwere ndị a na-akpọ ndị agha Abam.
This in the Agam fight we had lasted for a very long time. Yes, it's something that is over 500 years. This in the Araba fight when they are dominating. So when the Araba emana mgbegburu na na-enwe survival of the fittest. So o nwere obodo ụfọdụ etu esi akapture obodo ma akọnka obodo bụ o nwere anọkọta warriors of any town might decide to invade their town. And once they have more firepower against their town, they will overrun their community. And once they overrun their community, they will resettle there. So sometimes some of these warriors will engage those in Daraba to come and fight for them. In exchange of maybe they will give them some wealth, maybe cows. Now what they will do is that they will come and try to pursue us. So when they try to fight us so that we leave our land for them to occupy, our fathers said no. History has it that some of our forefathers even ran away out of fear. But people with strong minds, like my forefathers, my ancestors, they stood and said nothing, they're not going anywhere. We all die here. So they now call upon that entity called Arusi and have agreement with the Arusi to protect them from any sort of invaders. So they were protected. We were even told that during the war, that even this war plane did not drop any single bomb on our soil. You know why? The ROC ensure that whenever you are on aircraft, while passing our community, the only thing you will notice is water. For you, you will be seeing this our area as water area, and you will flow your flight and go. So, because the deity came with Arusi Dimri. So for them, if you are up, looking down, you will see here is all filled with water, without knowing that people are living there. That's the power of the spirit. Higher beings. So, here what I'm saying is like this, Arusi ọbụla nwere o nwere arụsị ndị etiwere maka ịchụ ndị amoosu. E nwere arụsị bụ ịchụ ndị amoosu bụ ọrịa. Yes. E nwere arụsị ọrịa bụ ịchụ ndị amoosu. Nwa arụsị ọrịa bụ inye ọmụmụ. Nwa arụsị ọrịa bụ for justice. So nke ọbụla nwere ihe eji wee purpose eji kpọtụọ ya. Depended n'ihe na-eme at that particular community at that time. The elders, the chambers and calibers will come together with their offer in union wee kwubi okwu. Maka na ndị Igbo na-atụ ilu si na agbakọ kwanye nwa n'olu na ọ dị awa n'afa na igwe bụ ike. Ha kwenyesiri ike na igwe bụ ike. Ife a ga-eme ha gbakọzie ọnụ anwa, ha eme declaration, ha ekwubi okwu n'otu onu wee kpọkuo ndị anjelu nke Chukwu. Ọ bụrụ na anjelu nke Chukwu ndị na-afụ maka iche ọgụ, ichekwa onye a na-emegide, ha kpọkuo ndị anjelu nke Chukwu from the realm of the archangels. Then you use the realm of archangels, okay, we want a faint idea of where I'm coming from and what I want you to understand. Now they call upon the angels from the archangels realm to come down and be in their midst to protect them from invaders and rest of them. They will now promise that going forward, that they will be celebrating and reference them in return for their protection. Yes, they will have an agreement that on so date, they will be doing their feast. The way these Roman people that invaded our people, normally they have a day they celebrate their own.
their own chi and their own entities. They have a day they celebrate them. Example, they have a day they say today they are celebrating the feast of all saints. The other day they will tell you that they are celebrating the feast of all angels. The other day they tell you that they are celebrating the feast of Saint Michael. You know that? So for them, they have the day they honor and celebrate those entities in their own liturgical calendar. But the same people, out of hypocrites, we still tell you not to have a day you celebrate Ogbuefi or Amadioha festival or last festival. Is it not hypocrite? So what I'm telling you is that na-enwelu edo ọ na-abụ based on ihe ekwekọrịta uche ụmụ mmụọ mgbe a na-ewubeja bụ ọlta. Echefuna na mgbe ọbụla akpọtụrụ arụsị na ọlta ka ewubere. Bọsị awa ndị okenye anwa bịala kpọtụ onye na-eji ọfọ n'aka wee na-ekwubi okwu na bido taa wee na-ayọ ayịyọ na-ekwu na bido taa na onye ọbụla nwe onye ụmụnna ha, let the person be protected. Ha make some declaration, then offer the sacrifice and agreement na mmụọ ga na-echekwa ndị obodo ha from any warmongers, invaders. Now, kwezie mmụọ nkwa ife ha ga na-emeri ya from time to time in appreciation. Here, this is gentleman agreement. This is gentleman agreement. So etu a ka o si wee dị n'obodo ọbụla. Etu enwa mana ụfọdụ n'ime unu na-abịa na doubt. Ọ dị possible ihibe arụsị site n'ike nke okwu ọnụ and anụmanụ ụlọ anya in Chinese. Na-enu ụlọ anya in Chinese, yes. Ị kwenyere na ụkọchukwu gị ịma na agwa m ndị mmadụ na-erigharị ha front and back nke bụ na ha na-ejizi akọnụ na uche ha agbakọ ihe. Ị kwenyere na achịcha na-ekoghị eko flọ etinyere yeast ndị sista lụ na convent eji egota as host na fada gị na ụkọchukwu gị wonie ya elu kwuo okwu odide dị asọ, make some declaration, some incantation. After making it very sense, genuflect ya na that host abụrụgo chukwu gị, abụrụgo Jizọs gị, abụrụgo divinity gị ka okwu ọnụ o kwuru kpọtụrụ na achịcha. Obido ba awọrịa akụba bel onye ọbụla emenata eburu eje na chapel ebe alụrụ ebe wee ba ya ebe a gara adọba ya etinye n'efere communion plate tinye n'ime tabernacle ma ọ bụ eme ya expose tinye n'ime ime chalice, sorry, etinye n'ime monsters wee debe ndị mmadụ eje ebe a na-ada n'ala na-ebe ebere na-akpọku si n'ọchị ha na ihe ahụ. Mana oluzie nke ọdịnala ịgbakwa n'ofu okwu ọnụ anwa na ike dị n'okwu ọnụ a ka ndị nna nna anyị ji wee kwubi okwu wee kpọtuo mmụọ, ị na-ada ụtụ ya na ọ bụrụ mmụọ. Mana ị kwenyere na nke agbọtụrụ n'ụlọ ụka bụ Jizọs bụkwarị onye ha klemụrụ n'ọwụ divinity, ten na ha kpọtụrụ onye ha klemụrụ n'ọwụ divinity na mmadụ kpọtụrụ divinity ikwelụ. Mana ikwenyerọzi na mmadụ kpọtụrụ mmụọ bụ just spirit bụ dị lower, ikwenyere ị na-ada atụ nke anwa, ị na-esi ọnwụ na-asị dị arụsị na-egburu mmadụ wee hibe arụsị. Mana nke fada kpọtụrụ chukwu gị o gburu mmadụ wee kpọtụ ya, oruzie nke arụsị ị na-esiri dị ọnwụ na-egburu mmadụ. Ka m gwa gị, onwe arụsị ọbụla agwụgo ngị the originality of arụsị. Ebe esi ehibe arụsị bụ ezigbo arụsị bụ ị ga-eweta ihe dị attractive with the kind of mmụọ ị chọrọ ịkpọtụ ka ị wee kpọtuo mmụọ ka ọ dị ile. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụ example, na ị chọrọ ịkpọtụ
mmụọ bụ thunder, as in iron, gods of iron. They chọrọ ịkpọtụ ya, ị ga-eje chọọ iron. You know that? Because that iron is attracted to the nature of the being ị chọrọ ịkpọtụ. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụ mmụọ ndị nọ n'okwute, the gnomes, then ị chọọ mkpume, had attracted. Ị chọọ ịkpọtụ mmụọ na-eweta ife ọma, ị marụ na ị ga-ewetacha ụmụ ihe ọma dị iche iche debe, dịka nzu, dịka eto, dịka ihe ọma, dịka ugo, dịka ihe ọma dị iche iche na-eweta ihe ọma, ị ga-edebe ha wee kwubio, because the aroma of what you are dropping will attract similar beings ndị na-eweta ihe ọma from the spiritual realm. Maka na ihe kwuru ihe akwụdebe ya. Etu a ka ọ dị. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụ arụsị na-achụ ndị amoosu, ị maa na ị ga-eje chọba osisi na mgbọrọgwụ na afịfịa naturally on their own na-achụ ndị amoosu. Ihe eje chọba ihe dịka osisi iyi na ndị ọzọ na afịfịa dị iche iche na-achụ ndị amoosu, ị ga-edebe wee kpọzie mmụọ ahụ, because they attract similar force. Ọ bụrụ na ị chọrọ ka ị mara ụdị ahụhụ dị na be gị, chọọ shuga ma ọ chọọ honey, tụsa ihe ụtọ, ịfụ ahụhụ niile na-eri ihe ụtọ around your house ka ha assemble naturally. For the pot they debere sugar, for the fact they debere honey, on their own they will attract ants, insects, well, similarity to them. On some flowers now mgbe ha ga-ebido release their aroma, if you want butterfly and rest of them to that flower, because of the aroma on their own they attract those insects. Etu a ka esi ewube mmụọ, depending na ihe a chọrọ ka mmụọ a na-alụ, ga-edetermine ihe ị ga-ewetasị dị in line with mmụọ anwa ka o wee attract mmụọ anwa. Idebe magnet chọọ attract another thing, ya chọwa ihe has to do with composition of magnet like iron. You cannot bring plastic, it will not connect. Ọ ihe ndị a bụ ihe melụnụ na ọtụtụ ndị mmadụ amaghị. Inwetacha na akụrụngwa dị in line with them, you can call them. Etu a ka ọ dị ndị mmiri. Ihe weta ụmụ this seafood, the shell of this seafood, like those akaraka, those egayoro, those kpụrụ iyi, the okwute a na-esi na mmiri apụta. Iwetacha anụ ihe ụtọ like Fanta, wetacha ihe ndị mmiri na like ịkpọkuo mmụọ ha bịa. Ịghọtara ya? Maka na iwetago ihe dị similar to them. Etu a ka real mmadụ ifiwe mmụọ si adị. As long as na onye ga-efiwe that mmụọ bụ the mystic, onye nwere the power, onye nwere the calling, onye ọkpụkpọ oku ya n'ụwa bụ iwubesi ụmụ mmụọ dị etu ahụ, ọkpọkuo anaghị aṅa ya ntị. Maka na onye kwuru okwu na Baịbụl sị na ya maara atụrụ ya na atụrụ maara ya, na ya atụrụ ya na anụ olu ya na anụ olu atụrụ ya. Etu a ka ọ dị. O nwere onye nwere onyinye, okenye nwere onyinye ifibe mmụọ anụ olu, ọkpọkuo mmụọ si abịa nọrọ ya ma mmụọ anọ. Adị awata ya n'anya, adị agwọta ya n'ọgwụ. Mana o nweziri ndị bụ ndị bụ ụzọ ha ụzọ mụta dị ọkpara, ndị ọkpọ onye kpọ ha nụ. Maka na agwara gị ihe ọbụla nwere original nwere counterfeit. O nwere ndị dị out of their own ignorance, ha jezie eme gịnị wee je hibe their own mmụọ site n'ịgwọ ọgwụ. Agwara m ụnụ na ụnụ emeji maka na o nwere ụfọdụ ndị out of their own ignorance, they went and murder. Ha je gbuo mmadụ in the name na ọha gbuo mmadụ, ha wee hibe arụsị. Onwe ndị mere etu a, ụfọdụ asị na onwe ndị ebe enyiri mmadụ ịsa,
ụfọdụ asị gị na-enyiri nwa agbọghọbịa na-amaghị nwoke na-enyiri virgin, ụfọdụ asị ihe niile a ha mere ụgbọ alụ. Ọdịnala Igbo does not support murder in any form, no justification. So onwe ndị merie ndị a merie out of their own ignorance and they should be condemned. I can tell you, enwere m onyinye otu mmụọ ube mmụọ akwụrụ without any form of human sacrifice. Etu a ka ọ dịkwa ụfọdụ ndị nna nna anyị ha hibere mmụọ kwụrụ na-arụ ọrụ na-arụsi ọrụ ike. O defend the holiness of onye na-ekwu and onyinye amara na calling onye ikwubi okwu mmụọ ege ntị ịgwa ha n'ọha ka ị na-eme install ị na-ewube ọta ha, they will listen and obey. Ịmụrụ na ike dịkwa ịghọtara ya. So ndị na-eje egbu mmadụ ideweghara ihe sịrị chọrọ ịkpọtụ mmụọ anjelu nke Chukwu igbuo mmadụ dị a onwerozi a pure being na-abịa bịa. Ihe na-abịa ebe ahụ awụ because ihe ọ pụtara na ị nwere obi ọjọọ, ndụ nke gị dị gị mma mana ị chọrọ ihe na ndụ onye ọzọ n'iyi. Ihe ị na-ehibe oge ahụ by then your hands are soiled with blood, innocent blood. Let me tell you, that person you are burying there in the name of ị na-ehibe arụsị, mgbe ọ na-anwụ ọ na-ekwubi okwu na-abụghị ọnụ na-asị na ụwa gị saa na ọma adịrị gị mma, ọma adịrị ezinụlọ mma. Famili ọbụla nna fatinyela ma nna fatinyela aka na igbu an innocent person in the name na na-ehibe arụsị na-ata ọfịa ruo taa. Who sent you? Is it God Almighty that told you to kill? Even Abraham, did he allow Abraham to kill his son? Anyị Igbo na-asọ ịkwafu ọbara. Anyị bụ descendant of Igbo gwara gị na ọ bụrụ ya na na-ekwafu ọbara na ị ga-agbụrịrị alụ. Mgbe gburugburu ndị Igbo gbara ọsọ ọchụ, ana m achọ ịgwa gị na o nwere ignorant few ndị jere megịnị jee gbuo mmadụ n'ụdị na ha na-ehibe mmụọ ife ha mere ụgbọ alụ, ha ga-ata afụfụ ya. Mgbe ọbụla onye ọbụla batara ezigbo mmadụ batara n'okwu mmụọ ahụ ọ ga-ama na emere arụ na mmụọ ọ ga-akpụ alụ, maka na ndị a nwere ike wetacha ihe dị mma enidiziri out of their own ignorant. Ha echedo ha gbuizierie mmadụ wee rụọ ọrụ si ọ dịka ọ bụrụ eziokwu. Ihiwecha mmụọ ọ bụrụ ọka ọba na nnekwu ka ị nwere kpọkwuo the feminine and the masculine spirit ndị from the realm ị na-akpọtụ ha gbuoro ha anụ, they will accept it. Ihe ga-eme ka ọ dị ile bụ ya holiness. Ọ bụrụ mgbe ị ga-ehibe mmụọ ije na-akpọrọ ụmụ nwaanyị je na-edina n'okwu mmụọ na-eme mpụ na-eme ọtọnọ, mmụọ ga-ama adị ile dị afọ ịchọbazie mmadụ iyi ejegbuje di ya ka o wee dị ile. Mgbe ọ bụla igbunyere mmadụ dị a ịkọntaminetgo ebe ahụ, ịkọntaminetgo onwe gị imega alụ, ihe ga-esosi gị bụ dark souls, dark energy, phantom spirits. Ọha bụ ndị ga na-esori ndị mmụọ ọjọọ, ọha ga na-esozi gị. Ha nwekwara ike na-abịa isi aja egbuo mmadụ egbuo onye ha bute onye ume ha ruru ọnọdụ ọma nnekwu ume ha ruru. So ihe asọm na mmụọ a nọrọ ebe ahụ mgbe ide mana ihe na-agwa na mmụọ na ebe ahụ bụrụ ezigbo mmụọ. O nwere obodo ụfọdụ hibechara ezi mmụọ mechaa ndị hibere ihe na-anọrọzi oruzie na generation ndị obi akpọ ndị obi ọjọọ ha je gbuo mmadụ n'ụdị ka o wee rụsiwa ọrụ ike wee lụtabara ya ego. Onye a mere mpụ, mmụọ agbakụdogo ya azụ, ihe o mere ihe ala ogbugoro ya mmụọ rụzie ọgwụ ka o ji alụ ọrụ ihe a bụrụ mmụọ. So mana ihe na-achịkọwara gị bụ na ama eji maka na o nwere few individuals mere ihe adịrọ mma wee sizie na ihe ọjọọ dị mma. Agba eji maka na o nwere few individuals ji eme ihe asịsị eme na-eme sizie na arụsị niile na-ehibere arụsị ọbụla in the same format. Ọ bụrụ eziokwu, maka na ya ama eji na o nwere ụfọdụ ndị ụka ma ụfọdụ ndị pastọ mere ihe ọjọọ n'ụlọ ụka ha sizie na ụlọ ụka niile bụ etu a ka esi wee tọọ ntọala. Ihe echi maka na o nwere pastọ ma ọ na nwere ministrị enwudere ebe ọ na-enyi ọgwụ kraụpụla n'ụlọ ụka ma ebe ọ na-eme nka ma ebe ọ na-eme nka sizie na ministrị niile would like that. Ọ bụrụ eziokwu, ọ bụrụ ncha niile ka elele ọta ha in that format. So kedu ihe bataziri na unu ga-ejisi nke ndị mere ihe ọjọọ out of ignorant wee sizie na-etu aka okwu arụsị niile dị? Ọ bụrụ eziokwu. Ichefuo na o nwere ụfọdụ okwu mmụọ ehibere ehibe ịmara ka mmalụ ga-atụ akwa ọkalete bụ arụsị kpụrụ mmiri
mana ọ bụrụ mmadụ hibere ya. Ọ ndị anjelu nke Chukwu dị salamanders na-ebi ebịa kụba ha ebe ha chọrọ ka anọ. Adị akụ ya akụ, akpọ ọkalete adị akụ ya akụ, ndị ichie adị akụ ya akụ, ọjị adị akụ ya akụ, ngwu adị akụ ya akụ, ihe niile agba alụsị. Yes, nọ n'ụdị earth. Elemental beings bido ya. So ọ ya batara na ịbịa n'okwu mmụọ, nwere ike fụrụ ebe na ịbịa n'okwu mmụọ ụlọ asị ya ihe afọ abụọ ọkalete. So to show you that all the same homogeneous, they share the same radiation. Onye ka ha ji nwee ike ịrụkọ wọl as one entity. Ọ ya batara ije n'okwu arụsị efu mmụọ dị iche iche nwere ike fụkwa ọ bụrụ arụsị ya afọ ya nwekwa ọjị ha na-alụkọ ọrụ. Ụfọdụ ka ya ebe ha nwekwa ngwu ha na-alụkọ ọrụ ọnụ, ezigbo arụsị. So ọ bụrụ na onwelu after some time onwezighị aka ji ọfọ batara ebe a wee jee gbuo mmadụ na ya, that does not nullify na arụsị abụ original arụsị. Kama na mpụ anwa aka ji ọfọ a mere dị ya na ọwụ mpụ ya na ezinụlọ ya ga-ata ọfịa, abịakwa ekpochaa ya, ezigbo mmadụ abaghị ya, arụsị alụọ ọrụ. Ịghọtara ihe m na-akọwara gị? Ihe m na-achọ ịkọwara gị bụ na arụsị ọbụla like ịbịa na tempụ, o nwere mgbe maka na be anyị wee ebe e mere ọdịnala, ngwu na-etu ma fada na-akọ ọtụ ya maka na ọ bụrụ onye ụka ka ọ bụ. Mana mgbe m bidoro mechazi ngwa a nazie final, mana mgbe m nwere tempụl bido chụba aja rụba ọrụ nachikọta azụ. Maka ha niile bụ ndị mmụọ niile m na ha ejikwa arụ ọrụ. Ihe m na-achọ ịkọwara gị bụ na arụsị, enwere arụsị nke akpọtụgbe stọ, nwa arụsị dara onwe ya. O nwere arụsị ya wefe arụsị osi n'okwute, arụsị adịkwugbo okwu. Ka m kwụsị ebe a. Mana ihe m na-achọ ịkọwara gị na ọ bụrụ arụsị niile ka eji mmadụ hibe, na onwe arụsị ọbụla, the original concept of arụsị working with the from the light direction and vibration, nwere ihe dị ka igbu mmadụ na ya. Mana nke ọnwụ na-egburu mmadụ na ya, nke a bụrụ nke ezigbo ya. Ọ nke ajụ mmadụ hibere out of old ignorant ya, ihe ejizi maka ya condemn arụsị niile si na arụsị niile na-egburu mmadụ. Ọnya my point. Yes, ọnya my point. Yes, arụsị na temple nwere nke eji mmadụ hibe. And aka m n'aka tell you, etu anwa oriri nsọ ụnụ na-anta n'ụlọ ka ji eme multiplication, fada nwere ike ịgbadi ya agbadi wee nye mmadụ. Etu a ka arụsị nwere ike iji ikwu nne gị, ọ bụrụ na nzu dị n'okwu mmụọ ka o were nye gị tidọ, ịdara oke gbuorie arụsị ya nọ na gị ibe ha na-ezu mmụọ abata dị ya. Ịghọtara ya? Na nkwụsị ebe a, ịgwa ha jụrụ na nkụzi a, send alụ meseji ma ọ dịchọ ka agbara gị famili, send alụ meseji na WhatsApp 0813 8243 871 0813 8243 871. N'aha Chukwu Oke nke pụrụ ime ihe niile, ekwe m okwu ngozi isi ndị niile soro anyị n'oge a, so na ọmaka ga-emere ụnụ. N'aha Chukwu Oke nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa, ya gazie. Ndị WhatsApp ibe m nwere ike isendịkwa meseji personally 08057837672 08057837672. Ya gazie.